Aha, kwenu motu bubululu. Abadundigo. Aha, kwenu yeligoba. Yeligoba. Okwewe budike n'obodo. Obodo ajụloyi. Kwenu ife kanku. Ife kanku nọ ya emo. Ife kanku. Ife kanku nọ ya emo. Ife mama nọ ya emo. Adododododo man. Adododododo man. Adukudebudebu. Udebu mwabudo. Na sulu hegu hasu dunuma nekwe banke melungu puta kachuto Mwawaru moji. Jabubu sili kerina Mwawaru moji. Manovu zinka kaeji alia Mwawaru moji. Mbeku gaba malubido Mwawaru moji. Asino halakata kaona gazi Mwawaru moji. Onye ụwa enwenyi ọma o onye amụma radile na amụrịa ya na nkịta ọfịa bụ nwanne anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana aja ara wa nkenu ụzụ afịa ikwu udene n'ọkụkọ ntụ ịda mbabi na-agachi azụ ọganiru arọ maka onye ego n'obodo onye garabada bụ onye ruru abụ ezuleru ememe alụlarụ emechukwa oji ọnụ egbu ọjị saa abachala egwu ọ gafela ọdụdụ oke ọ bụrụ dike aka gị ife ọkara onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ akwụ onye ya si n'okwu maka na ebe ama n'ife afụ na ọchagharụkwa o jiri ọnụ lecha o nwere ilesalụ okwu na-efife were abalị megharịkwa ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu ma ikuku dị otu unyi ụnọ n'ogbo mmiri ụchụkwakwọ ndụ ji egwu ji abalị agba anasokwo ndụ egwu ji nwanwụ ngwe ngana ugwe ụlọ ọhịa ma na-enwela ajọ mmụọ o ji isi anya ọkụ azụ anụ ka o buru igu ntị echie isi na-egbu ogige ọgwa nkụtara chọọ nwoke na nwoke du n'obi ebunukuru na nwoke na-eri n'ude akakata agba ọkụrụ ka eji amadị ike ọdụ ka mkpụ mmedọ n'ibere mmiri ebilitocha na arụ mkpụrụ ike ọkpọchi ndị ka ejiri kee na ntachi obi yi n'igbu ji aga
It is not of him that
that willeth or he that runneth, but of God that showeth mercy. All one to put a living in now. I mean, what the hell I have living in Israel. I know. Anything I see no tata. I have put you in never. I have put a hook in never. I have put a people in never. I have put a people in the witch never. Where is the name of this? I is this. And now I'm in the Bible again. Okay, and I'm the power of Babel. Even Chukuru now, what I happen to have to back on. Nobody may have it impossible for them to achieve. The reason it will throw attention, we don't know. Nobody knows for so long as they are together. Who was that? We nobody may achieve. And even if they are not going to say, they may on we are grateful to God. And that's so why I'm one who have known now. Ever when I want that. I remember in January, 1980 back on. And then we don't think I can you. I might take off from time immemorial. From long to help you to. Other than I can't say to her. Where put an again make a dad? Where put a one or that? Whatever they have achieved, we will surpass. If only we continue to execute what they are going. In the name of the Father, in the name of the Son, and in the name of the Holy Spirit. Amen. Because you ship your empty bottles out. Say that when you buy a madaro. Because I get a stand and do number. Uru do more than that wish. I have one more balance. Solid pain. Professor Solomon